No, ọ bụrụ na ị ka na-abata abata, ọ bụrụ na ka na-abata abata, anyị si udo dịrị gị, anyị jikwa obi ọma, obi ekene na-anabata gị n'ihe mmemme ụtụtụ ọma nọ n'isi mbido telivishọn ebe ọ na-akpọtụ ebe ife niile na-eme. Mụ onwe mbụ Oriakụ Susan na Maazị Kingsley Woma Afrịka. Tupu anyị aga nye obere ezumike anyị gara, anyị kpụ okwu a n'ọnụ maka Ụlọ Ọdịda. Marakwana na okwu a isiokwu a isiokwu ekwuru n'izu ụka na-abọ ịtọ gara aga kwenna si na anyị ga-ekwutọpụzie maka izu ụka mgbe anyị na-ekwu anyị bidoro kwuo isiokwu a na anyị kwugasị kedu ihe na-ebute ụlọ ji wee daa. Nna anyị mara tupu aga ezumike asị m na ebe nsikwa na Anambra steeti ahamanụ na ụlọ na-ada ada ha anụbụghị m na ụlọ ma gịnị dara ada ọsụka na ọda na ọ na-adị ma na anụghị m mana sinsi nji na-etolite anụghị m na ụlọ dara anụbụghị m mana ka mgbe nji wee bịa obodo a ọ dị egwu usodi akpata akụ nke ahụ na-ekwu abụghị ya onweghị ebe n'ụlọ na-anaghị mụnwasị na m anụbụghị ịma ma ụlọ aja dị n'obodo asị m na m anụbụghị daala mbụ ọ dabụghịkwo onweghị ebe n'ụlọ ịmakwanụ gịnị ikwu okwu ịma na ụlọ aja ahụ ishe n'ụlọ aja na-ada ịmakwa ụlọ aja ọ na-esi ike ụlọ ọya awụ ikuku na-eku ọkwụshi m nya ife ọbụla na-eme ọ ka kwụshi m anụbụghịkwa m mmasị dị na ụlọ aja ha kazi nke a na-arụkịta wee si ike ha dakwa eziokwu bụ na usoro akpata akụ isi m pụọ ịma na anyị bịara kwutucha izu ụka abụọ gara aga otu o siri dị ma ihe na-akpata ụmụ ihe ndị a unu ji ada bụ nke anyị tinyetụchara ọnụ bịa hụ na ọ bụghị ihe kwesịrị ekwesịrị ugbu a za na-azalaghachitezi bịa na-ajụ ka ihe ndị ọchịchị anyị na-eme banyere ya bụ ihe ọ dịkwa egwu na-abụ eleghị ha na-eme banyere ya bụ ihe ọ nọọ ya were ha lee ego che mmadụ n'ihu ya sị gị ọkwala anaghị ya amakwa ma na-atụlekwa nke bekee na-asị test the soil a na-atụlekwa ala ebe ahụ mara ma ụdị ihe dị otu a o kwesịrị ịnọ ebe ahụ ị na-agatezi aka ọ na-ebe ka ọ na-esi n'ọka atụle ala ọ na-ede na-atụle ala n'ụlọ dị otu ahụ ọ ga-akwụnwụ ụgwọ ịnọkwụna na ịtụle ala na-agụ ya na mahadum ịnụda n'ụdị ha na akwụkwọ mahadum a na-agụ chọrọ ịgwa m na mmadụ ga-anọgide ya aga si na ya bụ onye na-arụ ụlọ ewere ụlọ nye onye ahụ kedu ihe ịchọ ka m kwuo ọnya ife ha na ha ọsọ wee wuru ihe na-akpata maka na nkịta ikwuru na ndị gọọmenti ịmakwa na o nwere unu ha ndị gọọmenti na-abịa ha nene unu afụ na unu adịghọ mma aka ya nya ewuru maakị ka anyị ya n'ọkwe aka ya ife na-agwa na ọ dụghọ mma sị kukpu na unu mmadụ ebikwana na nna ọkwọrị nwoke na nwaanyị ndị bukwa anya na-abụ jiri ọkpa na-abụ ejekwa werugono ọwụ jekwa kwụọ ụgwọ kwabakwa n'ụlọ ahụ onye nwe ụlọ ahụ enye nwekwara ike ọ gazie n'azụ mee gịnị je were ego jenyebi ndị niile na-enekwa maka ụlọ na-ahụ maka ụdị ife ahụ enye ha bịazie ọzọ ha ewepụ anya n'ụlọ oni kedu ebe ihe ebido ife dị na akwụkwọ ife na-ebute na ụlọ na-ada mana nya mmasị na ha no carelessness ya bụ na ejighọ ndụ mmadụ kpọrọ ife tupu anaghị ana ndị mmadụ n'ọrụ n'ọnọdụ ndị na-ahụ gbasara ụlọ a ga-amakwa ụdị onye ahụ bụ maọbụ onye ego dị mkpa maọbụ onye ndụ dị mkpa iji okwu maka nke i kwuru dị m ka ụdị onye na-arụ ebe ahụ ụdị ihe i kwuru ọwụ onye ego dị gịnị mkpa maka ọ bụrụ onye ndụ dị mkpa ọ ga-asịrụ oke anyị anọtala ozi unu anyị na-abịa ọ bụrụ ma anyị garuo ebe ahụ anyị amara ma ala ahụ ekwesịrị ịrụ ụlọ ebe ahụ ma ebe ahụ ọ bụ ọchawa mmiri nke na mmiri ga-esoro ọkwanụ kanalụ unu na-ekwu ma ọ bụ ebe mmiri si aga ka amata ma ebe ahụ ọ dị mma ma ọ bụ na ọ dịghị mma nke a na-arụ maka iletụ anya ụmụ ihe ndị a gị mara ụfọdụ ewerela ụlọ buchere ebe mmiri si aga ụzọ ya sị na ewerugo aja sef kpoo na mmiri ekpodogo na aja na mmiri ma shie ya mkpọnụ ya ụlọ arụ ụlọ ya biri na-ebiri ọ ga-egwu ife na-eme abịakwa biri ya otu aha amataghị na ebe a bụ ebe mmiri si aga matakwanụ n'eziokwu anaghị anọchiri mmiri gị ụzọ ụbọchị mmiri ya enwe n'iwe tipụzie ụlọ
nna kedu ihe a na-akọda akọ kedu ihe na kedu nke maka nke anyị kwutekwara maka nke ụfọdụ ya awago foundations na foundation ahụ na one story ka ọ ya ebi mana nwere ike afụzie na ndị ọzọ na-anata ego n'ụlọ hey ọsị ka ntinye ha 3 ọ bụrụ na ndị ọzọ na-anata ego n'ụlọ o nwerela akụkọ enyi ya nwoke kọrọ ya ma mgbe enyi ya nwaanyị ma onye ya na ya na-emekọ ahịa azụka ahịa ma ọkwa na-emekọ biznes dịka ndị itisi akpọ ya onye ha bịakwa were nke ya nwa ọnụ ma bịa kọrọ ya ọ bịa hụ uru mana mgbe ụfọdụ anyị anaghị anọ ọdụ ihe ọ bụla nwere uru wekwere ọghọm amata na ọghọm dị na ya ụlọ ala gị bịazi kpọọ injinia ọwa kpọkwara na akpọ kama ọ ya agwa eziokwu kama ọ ya ekwu eziokwu sịgo maazị ma ọ gana unu na ife akwụkwọ n'ususo one story ka ọ ya ebu ma ọtụtụ nya nwa ya da agwa agwa ọ ya dada agwa onye ka nna agwa maka na ọ na-ego n'ego ọ na-achị nweta anya kama ọ ya agwa gị eziokwu ọ sịgo nna ya gụrụberụ ya na ọ ya ebu ịbụ na ọ na-akasịgo obi na-aja gị ike go na arụ na arụ arụchazie wụrụ ndụ mmadụ ka eji egwu nke wụ eziokwu ndụ anyị dị anyị n'aka ihe na-eme anyị o si anyị n'aka akwa nwe onye gụrụ ya n'egwu kama mgbe ụfọdụ ihu ebe nwatakịrị na-ebe akwa na-atụ aka ọ bụghị na ọ bụ nzuzu lezikwa anya ma nne ya nọ n'ebe ahụ ma ọwụ ya nwanne onye ọ ma n'ebe ahụ ihe anyị jikwa na-ekwu ihe abụghị na ọka anyị kwuo nnọọ kama ọ na ihe na-emebi ọkụ ihe mwute nke a mere ụbọchị ahụ ife ọchị ife ịta amụ aka na ha ekwu na o mere ọzọ mekwa ọtụtụ ka na-agụwa na izu ụka na-abụ tụrụtụrụtụrụ ofu ada ọ dụrụ tụrụtụrụtụrụ kedu ife ọwụ ọkwa mbe mmadụ na ọkwa prọpati mmadụ na-efu ife a ọwụ nke prọpati ahụ na-ekwu na-ewute m maka onye chọrọ ịrụ ụlọ gaa n'ogodi n'ala mana nọ na ihe a m chọrọ ịrụ ụlọ mara na ihe na-abịa ibi n'ime ya bụ mmadụ ọ bụghị anụ ọhịa maka ụlọ ọbụla mmadụ ga-ebi ekwesịrị ịkpacha anya ndị be ya sị fie ise a na isii ntọala ebe ọ ga-aba tọọ ntọala gị mata na ihe na-ebi n'ime ya bụ gịnị na mmadụ ya bụrụgodi na ọgwụ ụlọ ahụ chọrọ ịrụ ya bụrụgodi n'ụzọ tọọ ntọala gịnị ebe ọ bụ ọmahụ dị n'ihu nke na-akpọ fiuchọ enwere ike ruo echi ya sị achọziri m ịrụ ya gịnị ụlọ elu ta ntọala ihe dịka mgbidi ụlọ elu atọ n'ebe ahụ ya hụ ụlọ ala ahụ nsogbu adịghị ịchọziri ibu n'elu ya mewe ịma na ntọala adịgo na ntọala siri ike ya bịarụwa ụlọ elu nke ahụ abụghị ya ndị ọchịchị anyị lebana ya n'ụdị ha ekwesịrị inebe anya maka na ya bụ ife na-ebute ka ihe ọ na-ebute ka nkụ ọ na-ebute ọnwụ ndị mmadụ ọ na-ebute mwute ọ na-ebute obi mgbawa ife ya bụ ife ụlọ ọdịda na-ebute ka nkụ ọkachasị nkewa ọnwụ ife ya bụ ife na-ebute nna nkewa ọnwụ ahụ nke na-agbawa m obi maka ọnwụ na akụ na ụba ma ife ji bido ụlọ mebisiri na nke ha ewute m n'ọnwụnwa ahụ anyị na-atakwa n'ụta anyị na-atakwa ndị ya afụchakwa n'ụlọ ahụ amakịrị amakị nna eso m atakwa ndị ahụ ụta afụchi ụlọ ha amakịrị amakị iburukwa ịkpọkwara famili jekwakwa ụgwọ si na ị na-ebi n'ụlọ ahụ kedu ife nyawa ife ọ nakwara m ọnụ hoo ha ọ nara m ọnụ anya mmiri akwa na-asọpụsị mana otu ọbụla o ji dị ihe na-eme mmadụ si ya n'aka mmadụ dụọ onwe gị ọdụ ọ bụghị ihe niile ka ndị ọchịchị anyị ga-eme gịnị ha ga-eme nke ha ga-eme anyị nwa bụ mmadụ anyị eme nke anyị kwesịrị ime gịnị ime nke m kwesịrị ime mee ya nke ị kwesịrị ime imee ya ya bụrụ na ndụ adịla ụtọ a na-agawanye n'ihu ka anyị hapụ kwesị ele ihe ndị gọọmenti na-eme ha atụọla iwu ha nyere iwu nke ugbu a wụzi ọrụ ka na Lagos steeti ụlọ gị daa ọwụzighị ala gị nna ike gwụkwara ị chọrọ igbuchi ụmụ ndị mmadụ nke abụghị ya ọ bụrụ m na-ata iwu amatọ ya dịka o sila adị